Ibude bolos na moda de manu. Wọ́n á bọ̀ lórí ẹ̀. Láàrẹ ibude bolos mílíọ̀nù. Subscribe to Sesimo TV. Dede makada kankata eta zemale kankata eta temale pone kankata no na jaran kata ni. Wema no na to kankata na minga ko yote no tawalo. Ara ko wale ya. Wa dale bana bare ko kata ko bulalo chama kudene ojugo. Oya magani kijiro devi onoro kazawaja. Igbo jengawadi alọzọ ojenge zapa nwandi bi suogu nosu ogu de n'ime bi bịa na abụ ojenga ojenga enechọgọ bịa gbọkwụkwụ zụtara eji mbe na ojenga enechọgọ azụtara eji mgbe eji ịkwado na ojenga enego bịa tụrụtụ onye zighi nlite onye ga ụtụtụ onye tụ na gara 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 ọbala nwaseke nseke jigo tio anwar ajo dare wande dejo hello good afternoon abia odala ma melili kolo ma ko na gbata choso wala lo jo wa na gwa na pitilo nwa bi bidego pitilo chokwa na gwa na de kotari aro kala dara mbare gunwe bolu me kala gunwa kanjala bangba jegu na abakleke mata je mmemme ko nwunye ne ye 2000 nya kan ji mmemme ko nwe fesi wa fo onya ara donjo eze bi lamuna komo ko mbulumbulu no ka igwa apụlọ du wonna bu chi wo bonyi bezu no nya ka wo Januar ajonjo yi no yeno yi polo mi ye irubumbo Waben choma wagwedo yembo ndo community blame opeke waben choma wagwedo wana abata akudi wibudu atros keneme to wamma mal woko sinwese chunwa bora nta mal woko sibia de jinji mo mawu Yade ma mmegwi mamolo maka nwoke na agbadakala ma ya nwa agbadakala Aguleri otu n'ime mmanya a na-atụlugwu gọọmenti nwe ka chigwakpu nwanne bele nwe ndọzọ presefọ ka nye nwala igi na nwa bele nwa benne motike yola akpata gị gwe ngwo na ga-eli ego na ịbọda ya nwetili ike ike chịra gị wedechi ọngị dala onwego dala n'ọchọbụ egbedere na dala ọba ọcha nwa ọjị ikwude dala onwego ọcha bụ onye mgbe niile eze chụọ ọbara ite ọbara gị dị ọbara gbede ndawa ụdọba zuma Domala kanaka na modaba zumara ko wande dara ajonjo jebi ngobu wezi omo ya wada kuri gumke Wabi dika na modero de nelia ma jagu meja trosu wa butala manya musigo mbi butale amechi mo halamo kaneta jelisi swatanga nwa jebi atoni oblog e bianini atoni obon oblog e bianini Atoni wa jesu swatanga wodo kwa ma Aguleri otu n'ime mmanya mkponando atoni n'ime mmụọ obi ya ọzọ wulu ata ma azoro ke nna mu jesu ọma bụ nwa jesu ozu ome onwere ibe na-eme obi lawe gwara m bụ nya gị na-emele abụrụ agwụ iwe ahụwa n'ọbụrụ Spota ke nozu ame nwa jesu ozu ame babosita ọbụzi gwa unu dị mgbe babosita ka eji anwalo nnozita ejo mana anya bụ n'ihe emu egbo ma egbo ya mụ agwụ
Emana Mwagu Nimi so women, oh, to Wagala so true, one is so women, Nambagona Mwago, to Maka, I think that the Ongi, which an Amele Malco, one more Shidi Ketelisi, Ongi, Shidi Keziga, Shidi Ketelisi, Gino Tochaya, Modema Bomboy and Dalante, Jabon Dali, Wabonga, Ongi, go, no go, Nubunike. Mbia ụzọ ọma polisi na-abacha ka wee si abịa n'ọka ọ dị mma ụzọ ọma polisi na-abacha kenekwana osilara na mbara ado si n'oyi wee bụ osilara na mbara bụ ndị alịrị onye ọka mma n'ugwu ọjị n'ime ọka maka igwe aka dị na n'ọka maka nke onye metere bisi eko iji ebu nwoke na ụbụ onye ọka webe nne ha meke ode njinji ụka mmiri igine iwe mebiri n'olu ịgọziwani weze bụ n'ime ọ na-ada obu egwu ọgwụ mmụọ dabara ọgwani Ava mambo college wana zineba ya de record am. Hey, de mama. Amaka wa mezo. Le ko mezo. Take no go go beto nyaki ya go sta. Yes. Dale mama ka kambaro amaka dibia amaka warogwa n'ogwu. Kenke ibe. Odoti modanga enwa nwa bi onye Enugu. Chom. Odoti modanga enwa nwa bi Enugu. Bidi mode nwa bi unne mu amu. Omo gwara gị na ịgbazi m na ọ dabanyere na ịgbara m na ọgwa ya oke chọrọ ka igwu mụ mgbe ọ bụrụ ọkọ ya dịgharị ọgwụ onye ọ gara mbido tee ịba ọbụla dịrị ma na agwa m ogwu na ọya banyezi livezeli ma ọ bụrụ basị ka m tụrụ gị nene nke izizi ibuzo bido tee ịma ọ nọbara aba ọ bụ ntụ iko o soro m n'aka nọọ nnetiwọkụ nka na-abụ n'ekwentị Okechuwa ngwụlọ na-ekwe n'ime onye ori akwasala ka ịma mmụ nke ka otokwuru okwu mmanwụ ime onye ikpe zulu na mmanya Imam Okinova na-ebatomala ka mmemme nọ n'ime onye ogbu n'ike Imonyi bezulu na mmanya Imam Okinova na-ebatomala ka mmemme nọ n'ime onye ogbu n'ike alụsị ma na-egbunike ogbunike na-egbunike ogbara agwụ na-emile nwa chịrị ohu anyị nwere ịmara nọ n'ime bezulu ịmana atọ anwere m ịmana atọ ka nwere igbe ezulu ndị ezu mezu ọ bụ ịma bụ nke ọhịa anụmụdụ nwa ụfọdụ asọsụ limited mmanụ eyi ọ bụ ịma bụ nke ọhịa dị ịma nwannu nmoke na ọbara bọtọmala ka ịma nwannu nnara ọ bụ ịma bụ ịma onye dị ogbu na-eche ndị imo nnochi agụmadị a na ịmarala ogbu na-eche ndị imo nnochi nyabụ ịmara ọfa agwụ ịma odogwu onye mere ịmara atụ Okaka Sunday ajammiri ọkara eke Okaka Sunday okeke mụ na gị na bụ ịma mụ na ga yiri ọgọtara nwanne m ọkara ajammiri Sunday bịa nụnụ n'ọnwa mụ akụdị yogo yogo ọ bụrụ mbosi n'uba n'ọsa mbosi n'ugwu ụwa ọ na mmụọ ya ejeje mgbada nwanne m nwoke eje mgbada ndị Enugu otu ama Enugu otu nọ mmụọ nwoke ejeje na mmanya ịma ọba karachaziri oju dadege nawala abawa maka ike nawa kala okike wata karo keke kana ya ka anyị kenale Lagos City bụ nnalụ nke mụ ọchịamanụ Lagos City emebe zọrọ chairman na simmiri ji elieniganihe nnalụ legwa nnalụ ndị mara kansụl ekwesịkekwe n'ike ma ọ bụ ịmụ nnalụ mazụzọ iwe gị na-eme m nwute n'ime obu ibe nwa ịnọ bụ n'ime mma gbara na enwe abụ ka maka ụwa dozie otili
Shuge lawa gene ka nwa na wala Akudi Nwaeze n'obi n'ụlọ ego mdome masalo wani agbaso wani muni mazu wala wani agbaso amale Nwaeze toko suze poranchi amale Nwaeze toko suze poranchi kenekale moti mboro mbesio Nwaje wona dalo nwego wuna wondalo nwego ti abanwoji Irunato meze ni buri abuna boko irunato no koto no kene chenya ni sibi wuna wondalo nwego bo chakala chawanyi Mana waje wona no tabo meniri Sakusa letugo makano akele labo avu eze bilo igwe ndị abụlọ dị eze bili igwe abụlọ dị na tokochala iru anyị ntụ melagi maba eze na-enye aka ọnụ baba naira nwa bade gono nya na-enye nlisete baba naira angre nlisete ndị ntụ barme iru anyị ndị na-atụ ntụ iru na-atụ baba naira Otunto anehwe nwe mala otunto letengo e ka hwane ya elega ka wanehwe anebele wa abadegu ana la nebele wa abadegu ongi engineer wa abadegu anebele pastor Anabelle ngwa de gwiti soloku oya sejoku na mokwale me koroba Anabelle ani majugi nasigi na mokwale moko korugo Anabelle mari netinye na ji ewute no woje chi yere Atoroso a meche budo onka atoro dile memiro atoro Agwala matrosity dezo Ameche deche Ameche deche Edeche chama no mola meche mamo Mekwe mebi iro makedeche Na medeche milezuru Moga bare pano ma chigala balemo agumade anide seli chogwa ne we gwaba kuroso makeda ko de nwa bu ni de ke una bagali idaboro bodo idaboro gwa no via music answer mo obro ba bi ekelele mo obro ba bi te kata makandre gore Nije 150 naira obule gomo nyewe munye kamala kameji manwa metala ga ya ke mala ne bolo na toranjo ni jerogu mbo mamma woke ji bidaya e maluri Dare yamara ma ko mu ko okun atos ya ri se pata bi na do ani amaka dade Amaka de zebo ke doza lo sa amaka ni ara mo mbaji mu yo to se ba mu ande ko zigiza Aguleri Aguleri August Rasta confuse August Rasta confuse August Rasta confuse Sunday amulo ni wogwiru alota Odala na kiwa amulo ni wulu gani gan eti wakalo wa maramungana November na tia yala go yala ya Ela alutika ejewe lutu alogo Wa belle mugani gwaburi Agabangana Meto wama wata wala mo batre mo meto wama na choko cha bawari wo Aguleri tu avenu go tu botolo nemo
Iba munu ya akọkọ bụ unu bụ ndị banyị na unu amekara ọnaka abanụ gotogotere dere ọkwa ka nna akpọrọ gị ịwara dede manụ dere ada ịmalịma nwetara ọ lịgọtakwana ya mete tụrụ ọsụ ọ bagọtakwana mma atụrụ ọsụ ọ lịgọtakwana mma ibe nwe na-ene ya ọ lịgọtewo nke o ji iri na ọ nwere ka ọ bụrụ ụwa 50-100 ọgwe mmụọ akadị a na-akụ ụgwọ dị n'ime ọka lee asụ abịa na ebe nzụrụ nye n'ọka Amaka Nsụka Amaka Enugu steeti Amaka Ọbalaọra Amaka dibịa gwanne lion osisi ụzọ yara Amaka dada Amaka ọ nwere ọgwa n'ibi na-emepụta ọ na-agba anaghị anyị kpọtụrụ ya osisi nwa m ahụ ị na-emela akụri nne ụtọ mgbọtụ ị chọrọ ka nta ga-akpọ ka nna atụ na ị chọrọ nta ga-akpọ ị chọrọ ka nta ga-akpọ ndidi biko bụ ndidi si ọnụ ya ga-azụ n'ihu n'okwe n'ọnụ ndidi nwa m igwulokwa n'ọnụ si n'ọnụ ya ga-azụ si ọnụ ya ga-azụ ọkwụ m si ọnụ ya ga-azụ mmanụ nke ka mma gbara nya bụ ọsọ ma ọ bụ ịchụ akụdo onye nwe ego ka mgba na-agara gị na nne dị nwa obere nwa m ya aragwanị kedu ebe na-akparala akụrụ ewe ego ọ nwere ihe mmere gị nene kwa ya n'iwu wee n'ohu agwụgwọ ile agba gị n'ebe enwe na-anụ ọnụ mmiri m ara ganga nwa imebiri eweni ebe ọ bụ na egwuru izizi ma nke na-etu ọnụ shihuru oge abịa ka ọ dị ike iji gwute ebe ọ bụbụ na imere izizi ma nke na-etu ọnụ shihuru oge abịa ka ọ dị ike iji gwute ebe ụkpana ogboko okpulu bụ ntị chiri ya ụkpana ogboko ogbulu janwụkwa n'oge elu elu ụkpana ogboko ogbulu ịlata ọwale kwe mana ntị dike na-asa aja owu njọ oge si ịnwụrụ ka aka yi na-enagharị ala baba ka ihele egwu ya ka o jiri mụta gị ọkweghị mọnwụ ya ga-eji gbara ndị bụ bụ ndị nwụrụ anwụ akwụkwọ bụla agbaghị ọdị igwu hụrụ nne ihe chọrọ ka eji ahụ n'ezi ọ bụ na oyi a na-atụrụ gị tụwa gwa na oyi na ntị dike na-azọwana ụdị nwe na-avọsi eze maka potechi na nwaneche mmadụ ahụ ibi ihe n'okporo ụzọ nara otu ọ na-eche ado egbusi ikpele na mbọnana n'ego ọhụnara ma nke ghọtara nke ịbụ ilili ude na elile aja anụ ọkarụ imekwa na ije gwute n'ugwu ọnụ iwute mgbe chi ka iji nyere gị aka dị nwana chi ga-agbararị ọgị ndị mmagwu chi ka ya agbararịkwana gị n'ọsọ mgbe olu mgbe elu n'ịma na ụlọrị ma nwana chi gị agbararị gị n'ọsọ chi ga-agbararị ọkwara gị n'ọsọ ibe ọ bụ nsị ka ndị eligbo mma Akudi Nwaeze m ide elu mmụọ aja na ugwu ndị Aguleri mmụọ eze ndị eze na mụ na-ele nsị chi ga-agbararị ọgị ka ịlachazịrị nwa obere ọsọ aha atama mbe na mba oke duto maka gịnị na ọ bụ onye nwụ nọ nwoke dị manya bụ oke bụ onye ori nye na-ezuru ugbo emetụ nna chi ya eweta na ujechi yiri ụwa kala ụgwa nwụrụ miche ndị mụrụ ji atụ ga-abịa n'ezi ịlachalụ si ma ọ nwere ebe dị iche ọdọ ana gịnị nwanda bụ na-aja ụwa megịrị aka nwanda bụ na-ajụ agụ ụwa ọkụkụ nyara na na-achụ ya ọsọ ọkụ nyara na na-asụ ya ọsọ ọkụkụ nyara na-achụ ya bụ ọsọ
nwa ya achọrọ otu ihe achọ otu ọchị gịrịsị Akudi mmiri goziri okwu ọnụ gị ndị kwuluwachi ndị kwuluwa eze nya dị mma ka ọ dị kụtachela echi kụchara ọta dị oke na mbọ dị n'ụdị nne lachọrọ nwebere asị agbara m nna gị izizi agbara m nna gị izizi nwa m mbọgalaga gwara m na metiri gwara nna gị ranị m na itinye m na metiri nna gị nwa m nwahụ etiri m nna gị mbụ n'isi gị itie m ịlachala ose na Akudi egwu na-ekekwe n'ike ngị bụ onye tụlarị nene na nnebe gedebe meta na were na-atọlọ gị amụ ngị mba egwu ọgba ngị ọtọrọ kpakpam ngị at ngị arụrụ na nna m ihe liomirizi aja n'ụwa ọgụlere na ndụ igwe tireze alụzi papa m lọma aja n'uwu ndị agụlere otuzu mbọ ndị ikwu nne m alụsị alụlụ ndị ikwu nne m mmụaka kpalịa m agwata obigbo nwata akpalị njinji n'ibe mebiri omewu nne m ndị mmiri m chuoke m olikụta ka alụsị m nwata nwa akpalị akwarị m nke ibe onye bụ mere ihe Bible Akudi wefe wa alatala ose mmadụ ịkpala ma ya bụ ya lata ose na mmadụ ụlọ ndị tụpụlụ ndị mmụọ gwa bụlọgwụ nkịta na ndị mmụọ atụrọs BBC ọgụ nkịta ndị mmụọ ka mbanyeziri buto maka ndị mmadụ na bụla bụ isi abago blọgwụ na nwaanyị agụsi ọnụ mmiri ma nwaanyị agụ mmiri nwaanyị abụba ọ bụ ụtọ ọbụla echi ma mmete m ụlọ uche bịa mete m mkpọrọ ebula akpụhụ ma ọ bụ mpadụ ụlọ mpada nya bụ ntụ n'ọma nke gbata na onye bụla ebu buru ibu ara achọncha mmanwụ nke n'igwe akpọrọ iyi duto na jasebụ nwanne m anọrọzi ya ka mma ka ya akpalị ma agbalị na jụọ nwanne m anọrọzi ya ndị nwanne m ya ma bụcha sụmọlụ mmadụ mmadụ aka ọ bụ ka mgbute ọchụ ịmara nụrụ ịma ọ ga-alabụrụ na ịma mụ na onwe m ka na-eje n'otu ka m warụ wụcharụ anachiata azụ si ka mbụ ọlili gwudazie m aka na bidozie mgbalị m agbalị akọzala ka ịma mmụ nke wee m ogbunike ọgọzi na-adị obuchi ewu nwezitu nna emeka echubezi alụsị mmụ aka na akparasị nwere m agbalị nneke dị ya mmemme gịnị ọgọzi na-atakata gbo weze chuo eze alụsị mbiyo n'ime mebiri iwe igwe nekedi weze julie mbiyo ọgọzi n'ido bụ chi ya ana mekamenti dịka na asajo ite ọbara gịrị eze ebile ka nene zineme nene ọtị ọgwụsụ ọjịgata akpịla akpọ agwa ọnụ nwa nwere aka na-agba ntị ube ka nwoke ji ata atụ ọjịgata akpịla akpọ agwa ọnụ nwa nwere aka na-agba ntị anya egbe na-ebara otu ọgwụsụ okechukwa China okechukwa ndị China okechu agwa mala okechu meli mụ amụ nọ n'ime agụleri otu na mmanya nnete wọkụ ya na-agbachacha okechukwa ndị China ọdịo anyị na-ode ndị kọrọ awa zekeze wadoro okechukwa ndị China okechu echo mana na anya bụ obibe na m ndị akpọrọ bụ ihe agwa ụdara ọkada onye ọ bụ
nwa nne mmelive mbụlọ akpụta agbụghụ ka nnukwu ji nne m oke gburugburu n'ọka alụsị gburugburu edechie mmawa bene gọsọ masị nwedechie kene mmawa bene ịnọsentị nwawa bene ịnọwa bene igwere m ji eze jụọ alụsị nwagọrọ moto nri ahụ ọzị nnaka dị eze jụọ alụsị bụ ihe mebiri ewe ọgịnịzi onye na nwanne mali nwanne ihe onye bụ nna ya bụ nwa ejimike mmemme ke atọ m ka mmiri ụdalọ nwa be nne ma nke ghọta n'ọbụ onye nwụlọ nwoke ihe m nye bụ ka bụ onye orimie na-ezuru ugbo nwata akwụkwọ mokwu otu ọchị ọgwụmọ gara bụ nọmba ọgọzi na agara dị aga onye bụ nda ya nwee ejimike shigolotobesi nwee Enugu ọtọbeze ụdọrọ ọka iwe n'ala ma eche ọkacha akala iri ọka eme ọnụnụ emeka notiwe ọgwarịrị ọfịcha ọ bụrụ ka ekwesịghị mmadụ akara ya were ejochawe ndị mmanwa mmanwụ ụwa bụ nwa ndidi mana ịta ya nri ji atụrụ otu ọjị na ịta ya nri nwa ịta ya nri nwata nwoke otu ohu ọkụkọ onye ọra na-achụrụ ya ọsọ mbere alị maka na agwa onye ọhịa ama aka eze mmaka na ama nwodolo ọka onwe mụrụ nwa kwọba onye ama amụlọ nwa kwọba eze mmaka na ama nwodolo ama aka agwala meze nwa arụlọ chancha eze blọkụ na meze nwa arụlọ chancha eze nwa na mama igwe enyu ọbara ọra ọbụ ọgwụ na-ejeli ozi ama amụlọ nwa ọkụ ọba ọka bụ nwa amụlọ nwa ji nwe ike ọzara bụ onye ama na ama aka ahịa na-akpọ nwa n'ụlọ ele mmanwa na-akpọ nwa n'ụlọ na-akpọ mmanwụ ndị ama n'ọbụ nwoke ahụ ameka igwe odobigo dirita pak baba egboro ga-elu ụdọji ọgwa nke nwabala nwa m ndidi ọta nri n'ọhịa atụrụla otu ọchị nwata nwadịbe nwa aja atụrụla otu dị na mmegole anya ka ọ bụ ka ya adịzi ọgwọ tụkwọrụ ọgwọ lacha waja mberete ko na-eberete m ihe ka ọ mara ya mbụ mberete ko na-eberete m ihe na kodi wezi ndị ọ ga-esi ndị ọkpara ma ọhụ ya ka ọ lachala ọsọ nwata wee gwukwo oke otu okwu ya ka ọ lachala ọdịmala amaka yugola m n'ụwa n'otu ọjị mara m enwere ruke nne ke na-achọ n'ịhụ ya ịlacha ọrụ wajarị ọ bụ gịnị ke na-akpasịrị maka ji ịkọ ya naanị ịmara ya nwee na-atụ kpụrụkpụrụ n'ihe nji nwabala ịka ka arụ ịka bụ ochi gị na arụ ịma ego n'ụlọ nwere mma abịa gị isi na-elacha ụlọ ọsọ igwu
ya ọnụ ọkụ ịma na-eta ya nri ịbụrụ ka nri eri arụbịa ọkụ ịma na-eta ya nri ịmara akụrụ ewe gị maka ịnagata iwunere ndị ebe unu ịta ga-enwe n'akụ dị iwe mana ị gacha alacha nwanne nwacha amụtala gị amụrụ gị amụtala gị mmiri kpọkelekọ gị n'isi kedebe ka ịrapebe na Aguleri na mgbere awawa ya mbọ anya bụ ndị kalarụ Aguleri na ọbala ịmana aba nelele ndị iko nke na ndị Aguleri na-akpọtụ ụnụ gbaburucha ndị ohere oge na-eke na aza n'ala imele gịnị Aguleri otu n'igbo olùabúrẹ́bù abúrọ́bù àtúrọ̀sùn ọ̀gbẹ́ ẹ̀mọ́ mọ́nà àwọn wọn ni mùtúrú mọ́nà àwọn ọbalagidi ìtẹ̀wọ́ balagidi ọbalabọ́dì ndụ àwa eze etu ọdị ẹlẹ́gide mọ́tìsà bụ dike nwa oyibo yara gị nye ọmọ trọbụ na nwa bụ dike oyibo yara gị nye anyị lụọ ka arụ nyaka inoji igbo anụ ya pa kedu ihe na-etere ndị mmaka n'iru kedu ebe na-akalị ndị mmaka kedu ebe na-akalị ndị mmaka ndị Aguleri ebiere moto o reziri obi ara abụọ ya wụ ikpe akwụ ọhịma ọya awụ gabatabata nne ndị gwara m ngwa n'ime ofisi m nwere ego na ọ bụrụ gị ka nna n'anya n'ipe ke na ikọrọ ka leju ahụ mgbe ịkpakọrọ gị n'isi o nwere ebi na-emenyu ma nke a na-abụ ịmara na mbebiriwo n'ikwuruchawa ọnụ n'igbuzo ogwurucha eze ịmara na ikwuruwa eze na-arụ ebe ndụ anụ ara ebe ọ bụ na ụlọ maazị amara ma ụdara ọka ntị analazi ovu onye sielọrọrọ lichi ya mọra selo bụ onye onye na nlicha ọcha bụ onye silọrọ onye rara nlicha iwu na nwedala onwe ego sọ ọcha siri izizi ma nwaji bụ onye mwenyenyi ma nwaji nwedala ọcha bụ onye mbụla enyi onye m iwu na nwedala onwe ego ọcha kputu mkpu Ameke si gị batịrị mmanwụ iru anyị mbụ na m gwara obodo ike mewaza bụ ike eme azụ ọbara metọ na ike mewaza bụ nwanne ugwu ike memọbụ ike bụ na zamali wọ́n ike bọ̀rọ̀ na zamali bụ mbụ ụdala onwe ego okechukwu ndị China Okechukwu agwamala enwego ego igwe a achọrọ m ka nnata Okechukwu n'ime abalị ka nnata nwekwala ego nye ka nna agbara nega correct nnata nwekwala mala ego igwe China
Tuntolo tengo no Ganna dillo ci o guana guanego il cipita. Agbala mo pita to ma gwa gbata le lo wi lo to gwa na gwa. Hello ti o lo mo ni go wa. Wa ka de wendi die ko buna gamma mbaga mo melaka tang Lu ko ju en aro. O gun aboye butan. Amaka melaka tang Amaka mo ka nwata na akpal ni ruo ta. Emete kwa na pumo je ni ke. Gata mane ma no buri bumi aboro fu. Lu so ma we no na Amaka wa na wo ka do ba chaka. O kara je wa ba koro sonda e ba ba no ma ge mo ka. wa mu abucho to kan jo ni. Kara na mega uche. Wa me cha tro slobe. Ayo no. No one lemon gawalo ibe iro no we atoro de kinu de wa unje kiwe na kara mish Ameto de chona te na mele ke tangolo na male meshi. Mwamu ibu kade monaro. Wambala ba amaga la Wana abandi bokedi ve emelazi. Wami ve emelazi wana diaze ma ameka dede. Dede manu ibu. Daddy, one day. Yes. I don't mind come out. The man was in man. Yes, man. Odoji mode nga enwa ade bo wage. Lata wai. As I am on Yabi Gudiwan and Ara. Odala kwe mabonye waleka ngago Abosom idezo no wano nele monke wano nele wanema Niwe rano mnibudu Wamano kano mero wamano remeto toko rabole kirigina Wadi megu
maka njijeko na rogboneke ndị polisi bụrụ mmechi n'ime bụrụ nyiri ndụ nwanna na demona amecha tụrụ ọsụ kede mmechi na ọbabichi bụrụ m bịara mara mecha tụrụ ọsụ kede mmechi na ọbabichi bụrụ m gara mara emere m ogene dị iwere polisi Akudi Nwaeze iwere ụwa ndịrị ntụ ede n'ime abalị ụtụtụ echi dị na ya atọrọbana ọkwa ma ọ nọ ka dị m n'ara udo nji wazọ ibe n'ogere ebe tinye nji bịazakpo n'ike ọhụma nwanne ụlọ mara m awazọ ibe zụrụ na ndị polisi na ileka duti bụ ọba na-alụ ọlụ ọdani sekuriti na mara na mụ na-ekwu ndị mmadụ eme na mkpọtụ ọga ọbịa m batịrị mpịawa anyị isi tọnụ bụrụ ihe kpuo onye na-ana nwụdị ihe n'ime apeti n'ogbunike togote mmiri na-agbayoyo ntụtọlechi ya ntụtọlechi ya nara nwakpara ụka azụ ma ndị mekaniki ndụrụla anyị moto mechi na-ejiji dị ya anyị ji nwe n'abalị naba agụ welụrụ n'okporo ụzọ mechi n'ive nwanyụrụ moto ve nwanyụrụ hụ ọkụ gbanwa pịara anyị n'ekwentị ka va nata okpunika ka anyị na-aba na mbọ larịsịa ibe nọ ka ndị zaza ọkụ gosi ji nweta m nweta ezi osi imene m fọ ọsụ ka m gbute moto ụdara mara mụ na osi mmeli enwike rọwa ndịrị nwanne nọkọharawa kusi ya ime na kagele ngarụ sasị ndị ọkụ ụzọ ndị mọ na kagele varụ ịmalịra ngwalị atụrụ na maka ndọ na-akpa nne jọba so na mala anụ ala bọmbe mbewu nenesi ka apụva ọlịlị ma wee nyiri jewesi nwunye mbe omele ọdị jewesi nwunye na-ema nwunye na-ele mịa mbewu nwasene ka gbakọta mmanya ọnụ eneju ene agbata mmịa nke ihe mbewu gbata ọsọ wee ete mbewu sọsọ na-enwekwala ọjị ọsọ bata mbewu tiela ọsọ mmanya nchinwa gabete mbewu si ji na-enwekwala ọjị nchinwa abata mbewu tieli nchimịa mgbeti ihe bata mbewu sepeti iyi na-enwele mmịa ebete ihe bata mbewu tieli ebete iyi ọma oke nwa bata mbe si oke na-enwele ọjị oke nwa bata mbe bụ nye oke mmanya ya yi nwa bata mbe si eyi na mmịadị mbe wunye iyi mmemme mbe nwa agwụcha abịbị abatago mbe wunye abịbịa mmịa mmembe bụ nwa agwụcha mmembe na-agwụ agwụzi abịbịa nwa bata mbọ yala abịbịa mmịa ka ọ dị n'ahịa nwee nnekule na-enebịa mbe wunye na-emye ene nwa ngwo mgbe ene bụ ene nọkwu n'anya emene ka nọdị ya mmembe gwa agwụcha mbe wuse na-etele ya mmịa eneju ene nwa agwa mbe ekwu mmịa ka ike ji mmechi odo n'ihi mmịa ka iwe modo na nwere ka ihe jelachapịa m ọsọ ezi ọkwụ mụ nyepụ ire katakwalarụ ude njinji ubi ogomo nyabu ihe katakwalarụ nne si anya ka ibu ke nkịta tilekpa nne kwa anya na-ekwu dukombo mbolokwu ọza ikunwabalacha ewoche na-egbula akpịlị onye enu na tụlụ ka dibịa ji asọ nsọ ọnụ
Ududu amosu akuzu dacha nke na-alụ ọrụ. Ududu amosu akuzu dacha nke na-alụ ọrụ. Gulugu ngobunike bịadukale. Tọtụ vidio nwogidi to vidio n'ogidi. Igwe mmemme na m ka ịnụ ya. Igwe mmemme na m kude ịmọnụ ya. Eze ọka nwanne ekwe. Eze ọka ka mmasị m maka niri m n'anya ọhụụ m. Eze ọka nwanne ekwe abịama. Okechigbachaghị na m ibezu n'nwa Aguleri ịnụ ya. Okechigbachaghị na m ibezu n'nwa Aguleri ịnụ ya. Mma n'ilu n'ime na dị m n'arụ. M na-eju ụgwọ ọjị n'igwe aka dị nna dị n'aka nọ. Omenala Igbo dị ọda. Subscribe to Seskimo TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.